Obi nwanne Amaka International na Malaysia vachọrọ m egwu anyị wee jebe Malaysia anyị wee bata wee kwudo Chinedu Nwadigwu nwanne m ife Chinedu mere anyị na Malaysia kalịla akali ọkwa 1 million ka o ji wee chọọ ji ibe amara Chinedu maka na onye nna ya na-ebu isi anụ ga-ebu isi anụ maka na nna ya bụ Chifu Nwadigwu Oke dọkịta akụlue ụnọ mbosi Nwadigwu Oke ji bido ụlọ oyibo ọ na-akwa akwa o ji bụrụ ụzọlọ ọ na-eje ụka o mere mmiri chukwu abịa ya wee bụrụ Joseph mana ọlụ ụzọ n'ikpeazụ arọbụragụ wee bịakwute ya wee gwa Nwadigwu Oke na ọ bụ ọlụ dibịa ka ị ga-alụ na nna gị mere dibịa nna gị mere dibịa dibịa ka ị ga-eme Nwadigwu wee jụ Nwadigwu Oke jụsịrị ịkpa aka na ntị si tụfie akwa na ya ma eme dibịa na ọ bụ ọlụ ịkwa akwa ka anyị agalụ na ọ bụ ọlụ telọ ka ya ga-alụ mbọsị abụ na Nwadigwu Oke nwere ọtụtụ meshin nke eji akwa akwa emekata ife dị n'iche n'iche wee mebe Nwadigwu ọmajụ si na ya ga-emerụ dibịa oluzi ọbụ mbọsị arọbụragụ wee bịa ọgụ wee sị na ọ ga-egosi Nwadigwu Oke ọvụnanya ebe Nwadigwu Oke ji akwa na akwa na mashin o wee kwakọta akwa kwaba ma mkpịsị aka ya o wee kwakọdo mkpịsị aka ya na mashin ewepụta ntụtụ ọ jụrụ ajụ ka ashịpụta akwa ọ jụrụ ajụ ka o wepụta mkpịsị aka ya ọ jụrụ ajụ mana ebude dịka ogbugbo okwelu ụjọ n'ọma wee jụọ Nwadigwu Oke ị ga-emekwe dibịa Nwadigwu Oke ntụtụ apụta akwa wee pụta mkpịsị aka ya pụtakwuo Nwadigwu Oke gwara arụbụragụ si ife a chọrọ ịgwọ n'ọgwụ bụ agba ele ozigbo arọ na-abụ ka Nwadigwu emelu dibịa wee lụsasịba ụlọ lụọ ụlọ elu lụọ ụlọ ala wee mụwazi ọtụtụ ụmụ gotewe ọtụtụ moto wee zaba akụ lụọ ụlọ Nwadigwu Oke ọbala tụle n'ebe ọbala bụ nnekwu dibịa maka na achọka dibịa ejebe Ukwulu bụ Nwadigwu Oke ọyịbụ Nwadigwu Oke ndụ m ka m egwuo na-ekwere mụ na ndị ilo na-achụ m okirikiri emesịa Nwadigwu wee mụba ọtụtụ ụmụ ọ mụtala Emeka Nwadigwu Chairman Emeko Investment Nigeria Limited o wee mụta Chief Ọfọdụile Nwadigwu ọnwa na-eti lọrọ na Dunukofia Ibudu eze nwa Ọfọdụile onye ego n'ụkọ ego n'ime
Malaysia. Owe mese we muta Chinedu Nwadigwu. Chifu Chinedu Nwadigwu Oke Osisi na Dunukofia. Alụsị ego ndị Igbo na Malaysia. Nwanne dị namba 1 na Zagu. Ọnụ oji webilakụ na South Africa. Small but mighty. Morocco na Malaysia. Chinedu Nwadigwu Oke Osisi na Dunukofia. Chinedu Nwadigwu Oke Osisi na Dunukofia. Wasi muke neliye, wasi tezi achala onye ọma. Obiadada one of Ukwulu. Muke neliye, osi n'ihe jiri ka. Novim isukwu atọ, oji Oke Osisi n'Igbo niile o. N'ala ekene. Muke neliye Chukwu dị mmadụ akọ. Agịrịga si egbe. Agịrịga si egbe na-awọ ide mmiri. Osimuke n'eliye Chief Honorable Chinedu Afamefu na onyi ya. Secretary General Ọhaneze ndị Igbo. Eze Konobi na Zagu. Akwụdola eze ndị Igbo wa na Malaysia. Wasimuke n'eliye Ken anaghị okoye Odogwu n'Odume ani nri n'Enugu steeti Odogwu na Malaysia. Odogwu na New Delhi, India. Once a senator, always a senator. Osimuke n'eliye Chief Nonso mgbe o ji kwe. Ishaka Singapore n'ọba. Seasons Night Club na Cape Town na South Africa. Ya na nwunye ya uche mgbe o ji kwe o. Ikechukwu Okwube Udu Ego 1 na Mkpọ. Chairman Nigerian Igbo Community of Friends. Igbo Committee of Friends. Abidjan. Osimuke n'eliye Kelechi Valentine Owamana Eze. Eze Omogo na Malaysia.
Malaysia. Aka na-enye ndị Afrịka akwụkwọ na Malaysia. Awa mama n'Imo steeti ka o si eje. Mgbọsị ebe anyị na-akwadobe ka ije Malaysia. Anyị lụrụ Lagos. O wee bụrụ n'oyibo. Ogene ụmụ ojii nwa isi egbaji akụ n'uru egbe ụmụ ojii onye akwadolu n'ọnọdụ ya na ezi oyi ya ọkwụlụ ọka na n'ọkwa onye ọma oji moto m ọgọ ọkwụlụ ọka na ịgadi ba wee duru ụmụ wee jebezie New York Kitchen na Festac Lagos ibe mena Mike Chinedu oyimome na dola eze ọma jide akụ na nka onye ọma eze osilora na Lagos director New York Kitchen na Festac Lagos Mike Chinedu kwuru si n'ọgbalị Chukwu odibo n'ime Ọnịcha do Jizọs wee welu Lagos wee duo onye ụlọ Osimbuke n'elie Chief Obiora Kaf eze elisi akụọ na Aba Husband Oil and Gas International Limited Chinedu Nwadigwu Oke Osisi na Dunukofia Chinedu Nwadigwu Oke Osisi na Dunukofia Kanyi lulu Malaysia Awele ndị Meloji Kanyi lulu Malaysia ndị Meloji dollar Ekene dịlị Frank Olisadebe Warizu onye kwele ezu n'aka onye ma iyi na oyi nwunye ya gbalị mbọ bụ na mụ jere ụlọọgwụ ebe m jere edozi ndụ Frank na ọ ga-adịrị gị mma chairman Real Power o were mmanya na-agba Real Power juice onye chọlụ pawa ọ ga-abụrịrị Real Power Frank kedu elu ịmụ nwunye gị Andra mmasị na India wee bịa Ekene dịrị Datoval onye melon oji dọla wee melụ m ọjị Ekene dịrị Biafra dị Igbo Ikemba ndị Igbo na Malaysia oji dọla m ọjị ọfọdịle ọnwa Dunukofia oji dọla m ọjị kedu maka Omega na Isuani ọcha ndị ji dọla m ọjị Aike na Mkpọ Odogwu ji dọla m ọjị ka Chinedu melu Iwanye lọra ka Chinedu melu mana ịba mara Chinedu maka na onye na ya na-ebisi anụ a na-eburu agba anata m Malaysia wee jebe Ibuzo kajieke na oyime Emeka chudu ụlọ ede na Ibuzo ede na edenigwe Chudu nọ n'Ibuzo okele ịnụ nwanyị anụta wele Franka Chudu nọ nwanyị ọma onye nwere ego bụ chi nwa ogbenye onye jele Ibuzo na ya bụrụ Emeka Chudu nọ
mana iji ya gala ebekwa Igbuzo oke anị Igbuzo so na bọg Igbuzo na amụ nwa kalaka Emeka Chinedu na onye maazị nwanne nke m anyị si nọ ga-adịlị dị mma ebe anyị jelizu ike ibe anyị nwe akụkwe kwụrụ ụgwọ họteelụ ebe anyị zuru ike na Villa Park na Lagos ya na nwanne ya nọ nso akụkwe onye ma n'ezi Owele ma ibe anyị nwe akụkwe bụ Magic Man eji ama atụ n'ezi Owele nwanne m nọ ga-adịlụ unu niile mma maka na onye mere ogo ga-elulu onye ụlọ ekene dịrị Chinedu Nwadigwu onye ọma na enwere m ọnaedo ma enwere ọnọcha ibe ji enye ekene bụ egwu nwa m Chinedu Chinedu Nwadigwu Oke Osisi na Dunukofia Chinedu Nwadigwu Oke Osisi na Dunukofia Ijọ nwoke si n'anya jọbọ ijọ nwaanyị si n'anya jọbọ ma ọ bụ n'ọgwụ ma onye je n'aka ọchụ ọkụkụ nwada ma nwa ọkụkụ wuo ụgwọ ọsọ aba mma o nwere ibe ị ga-eme n'elu ụwa wee metesi uwe mma nwa m onye bụ Chiokoye aba mma studio onye asị jide koji nọ na-eme ibe dị mma onye asịrị aka oji nọ na-eme ibe dị njọ aba mma nwa m jide ekwe ka iji ibe ọma tọrọ ibe ọma adịbụ onye ma ene n'uwe ka nna jụọ egwumujela gwachi ukwuo n'ojeli ụzọ egwumujelu wọrị egwumujeli shida alụsa na-egburu mmadụ na nkịtị maka na onye wele nka nwa alụsa ewelu nka gbueni Chikwu ji egwu dum ụlọ egwu a na-abịazi m arụ ọ natalụsia na-abụrụ ebio mụ na chimu ikpa ụmụ Naijiria kpọọ m eze egwu ekiri ije nwa m Chinedu Nwadigwu Oke Osisi nke osisi ọma na-amịta mkpụrụ ọma maka ike na elimọbọ dịle nwanne gị ori ego na ụkọ ego na malechi ya onye na-ekwute na o nwere ibe ọ na-emelili maka na onye gbọrọ nwanne tilọra nwere ibe ọma na-emela obodo executive kesa anụ nkwa ka anyị na ọkpụkpọ kpọọlụ m ụgbọnụ onye na-asụ abịa sụọlụ m abịa ka anyị na